Amachisom. Elada. Dalo. Afro video ime maka Amachisom. No say na maka okwu ife bụ n'abanye n'ọbara na the video. I say no, I don't do saga, I don't do ship saga. Saga na-agba bụ saga na-enye m ife. Saga ọ ya bụ mgbata ife. Even can you continue na reply bụ na video m mere make ko ego na mmasị lụ asị. So nsusu ga go viral. You know again. So my female say can reply ya. You know, ị na-asị Amachisom no bụ akwụna. Na gị nwa abụla akwụna. Na go do no video. Na no this video. Ga-ewu gị 100 naira. Onye ahụ ga-atinye wiki amụ ya n'ike gị. Amachisom, be very very careful with me. Be very very careful with me. Mụ na ga-abụ anọrọ the same line. Ọ bụ na iche ime saga. Mee saga with easy ha na-asị na-ekwu okwu amụ na ọtụ, ekwu okwu na ha bụ ndị ashawo. Do saga with ị na-asị Amachisom na ede agba akwụna na ọsọsọ ya na-agba akwụna. Ife dị iche n'ebe gị na Amachisom nọ bụ na Amachisom na-agba nke na-egosi and akwụna nke ọ na-agba ewute ndeji ego onye nye ego ala ya fụ na nke bụ nke enwe ugwu at least o ji nke at least asị ihe eri awọ gbara ahụ ya bụ akpọ ori awọ ka ịza. Amachisom na-eri awọ gbara ahụ as a professional akwụna ọ bụ mana akwụna nke bụ nya ị na-ala dị ndị ihe ịma dị ndị ime village ya do ibu onye ime village ọ dị n'ala alaba alasịa ya alapụta tenkobi ihe eji bata wuti onye chọrọ like it asị hapụzi ya na-epụta na Facebook mebe video nke nya agbalụba ego Facebook wee bịa dress ebe ọfụma amaghị asị dirty girl gị na Chioma baby nke na Italy unu na-eyi pant 1 week ya asụ ebe unu no si nni efele ekposala ebe a 1 week ya asa at least Amachisom is a neat ashawo ashawo na-adị ọcha neat akwụna mana nke bụ ịda adị ọcha taa emepe ego mpala infection ya edu ebe a bụ agụta ọnụ. Amachisom katịrị dị sexy ọ ka nwa arụ eji agba akwụna at least gị nwa bụ nwoke efe ya amụ ekenye mana nwoke ada ekenye amụ ụmụ nwoke ada ekenye ebe ị nọ ya akpata ụmụ nwoke bachi uru na ndụ o ji wee hapụ asị ka m na-asị chekigoro ka ebe nwoke ya afụ na ahụ elada amụ ya ekenye gwa m ọ ife iyi dị ike ụmụasị ya ọkpụrụ ka ọ pị ka ife a ihu mpempe udu ihu ị na-asọgodo oyito ịmakwa n'ihu ide ka ndị nwaanyị isi na ibe na-ekwu bụ asị nwaanyị mụrụ nwa ọfụ ekwesịrị iku nwa ọfụ bịakwutere nso maka ihu ị na-eyi egwu ọnya ma o ji adaba karịlụ gị na ndị agadi nwoke. So Amachisom ị na-akọ ọnụ na ọbụ akwụna pụtakwuo na ọbụ akwụna ndị Igbo tụrụ ilu ndị oyibo tụrụ ilu say that the devil you know is better than the angel you don't know. Nke gị na-agbụ ya na-ezu ya ezo dị uto na ndị na-ala bụ ndị agadi nwoke and then ife eji ala ya adịghị much coke bread fanta ikwukwu ya n'ọnụ ese na wuti coke na ọta na-ala anaghị ikwughị ekwu. So ewetazi n'ala Amachisom ọnụ na Amachisom bụ classic ashawo the classic. Ịghọta ọ napụrụ ọrụ gị na ya o nwee moto o nwee apartment nke mana gị nwa bi na nke agadi nwoke mgbọsị gị na agadi nwoke ya enwe okwu tupu ya lalụ n'ụlọ ọkụkọ. Amachisom ka gụ mma don't bring nwa ụtọ ebe ọ nọ nke ọ na-eme ife ndị klasik ndị level ya mere na m agwanwughị okwu kọsị edezikwa m ihe mmeji ka Amachisom ọnụ afụghọ m nsị ashawo bụ normal thing ọ na-ala nke isi a business ya nke nwa ka ebe inwe as business nothing. Facebook monetization mechie taa echi ya kwa back to village tibe akụ bụ ọkwalụ ndị agadi nwoke ike alabakwaghị. So ị na-akụgheri ebe ya na-akụgheri Amachisom ewetazi n'ala ya who are you? Ị ma na-atụ ilu si na ezigbo ife asha aga ọ bụrụ ibu ezigbo ife iche na eke ịga viral ọ maka na ị nwere isi sọsọ ife na-aga viral n'ụwa bụ ife enweghị isi n'ọdụ ị nweghị isi ị nweghị ọdụ ịga viral pụtazi ya ikwu Amachisom echukwu ahụ ọnụ ebe a ị na-ewetara onye ma na ọkaghị mmụọ ọnụ klasik akwụna at least ifugodo ọtụ ya na-acha red dị neat nke ya ama nka nke ya dị ofu mgbọsị m na-akwụ ofu agadi nwoke ụgwọ maka ọ ndị n'ala ese alaba alasị ya ga-ese godo ike picture ka mmụọ ka ọ ga-adị the whole story go works
Ada ntị ya mechi ịmara ife gbasara wepụ ọnụ n'ebe amachi iso m nọ maka ọ ya akọgbukwa ọ ya akọgbu abịakwa na klasik amachi iso m nwekwa oyi nwoke oyi ya nwoke bugodo nwa ikolobịa ha nsọ nga anyị nwee 6 pass mana nke bụ agadi nwoke wepụtakwala amachi iso m aha anụkwa ọgụ na eke akwa mmanụ n'ahụ amachi iso m aha ayikwala mana gị nwa bụ onye ala sinsi ụwa ịka ọmụ ọnụ mbọsị a na afọtọsi oyi nwaanyị ike oyi nwaanyị nwekwa ike a na-afọtọ at least ifu shape figure 8 gị nwa dị ike ka ife apịa na n'ime makwa n'azụ ike ọ dị ka ife ụwa na-atụ n'ọnụ ị na-ewetara amachi isom ọnụ please amachi isom ọ bụrụ na ọmakazi mana ọmakarịrị makwa na ịdị ihu ka ndị ya weta jujukwa ndị ife dị gịnị ya na-agbasa gị n'elu agwa gị na ihe mere iji gaa viral n'ụwa ya ịpụta bụ maka na igwere isi na ọdụ mara ya amalụ ma jọsụ mara ya amara igwere isi nwe ha ọdụ ya ihe nwe ha value gbaa mbọ nwee value bifo ịkọ ndị ka nwe value ọnụ gbaa mbọ nwee value